See, I didn't coach it. I got you. You can work on that. Weapon in his hand. That's not the guy. Yes, I know Ugochi tubelu. Walk on my oraifite. They got it. Ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mba gị ndị oche ya fọnda mba gị fọdụ kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feta mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka dịkwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ama mmụcha ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị tata isiokwu anyị bụ ihe ị kwesịrị ịma all you need to know about prayers and spiritual exercise maka ndị ọpụta agba izizi ha na-afụ m afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite afa nji wee chi ọzọ abụ m onye isi nchụaja na ọdịnala onye isi nchụaja na Ugochi tubelu na temple anyị na-agba afa mmiri emirikwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Agwara gị isiokwu anyị ji bịa I can tell you today's message will save lives mana before I gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa Julaị ga-end echi niile bụ 31st July. Anyị ga-achụ aja dị iche iche to entities of powers the temple wee chịkọta ekpere chụkwazi aja ebulu wee chịkọta ekpere anyị kpere n'ọnwa Julaị ya n'isi ndị niile sonyere anyị na aja ọnwa Julaị all over the globe. Anyị kwụ na distance abụrụ ebara ya ọ bụrụ na ị nọ nso nwee ike ịbịawu ịbịa mana ọ bụrụ na ị nọ enwere ike ịbịawu anyị ga-ese ndị ihe onyonyo so na WhatsApp to ndị sonyere na ya baja individually etu aka anyị ga-esi wee mie lụọ echefuna na anyị anaghị esho ihe ọrụ anyị na social media ọbụla so na WhatsApp bụ ihe ị nwere ike fịa yes ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Ọgọst ndị na-esonye bụ n'ọnwa na ọnwa amadịgo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme ewe forward ya 3 prayer requests I get place n'altar to the entities of powers
then email donation token to the account number. Ndị na-eso ebu na anya ma aja amadugo account number. Amadugo account number ha ji send their token. Na maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme ewu I send them message na WhatsApp. I send a 0 message. Other details I need from you in order to book you. Our WhatsApp number you can send message 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Because I say, I can see you. I'm only in a watch Eziokwu TV from our TV. In the China, one them man ambassador Eziokwu TV. I'm going to watch it from our social media handles. Then share it. Because of na was on them back. I'm only in a watch it Eziokwu TV. Manage cholo ki get where watch ya nkuzi anyị na-akụzi taa. Jee na our YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite ka ị rewatch ya. Nke ọzọ ọ bụrụ na iwu our follower na Eziokwu TV onwe movie ọbụla anyị showlo na Eziokwu TV ị chọrọ ị rewatch jee na our movie channel Ugochi tubelu movie productions ka ị watch ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Ihe nna achịkọwala gị bụ na nke ọzọ ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa Ọgọst echefu na ebe ihe send message ị nwere from bido taa wee ruo echi niile bụ the last day ị register. You have from today till Monday night maka na nke ọnwa Ọgọst ga-ebido na Ọgọst 1st bụ Tuesday morning. Ka anyị gaba n'iru isi anyị ji wee bịa n'ụbọchị taa isiokwu anyị bụ prayer. N'ihe niile ị kwesịrị ịma gbasara prayer na etu ị ga-esi na-ekpe ekpere ka ekpere uwe dị ile. Ana m agwa gị na ọtụtụ ndị mmadụ na-ayọ ayọ mana ọ na ha amarọ ka esi ayọ kpata na asabere ekpere ha. Nke ọzọ bụ ihe ị ga-ama gbasara spiritual exercise. Esigo na nkụzi anyị wee tụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ ma ọ bụrụ na ikwelụ gee ntị ma gee ntị nke ọma. Onye abụ nkụzi anyị ji bịa. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na what you don't know is only a mystery to you. Kedu ihe wee ekpere? Kedu ihe bụ ịga ọfọ? Ịga ọfọ bụ ikpe ekpere. Mgbe ya prayer ịkpọrọ ịga ọfọ ịkpọrọ ikpe ekpere means something. Mana ndị ma nkụzi mana nna ala ike iji ihe mmadụ ma wee marụ gị atụ ihe ịmaghị. Ka m bido na nkụzi ndị ụka ọbịa wee kọwalụ gị ihe. Mgbe anyị na-eje katikizim den na ndị ụka Rom ajụrụ sị gịnị wee ekpere? Gịnị wee ekpere? O wee sị na ekpere ebe iwelite uche anyị na obi anyị elu na ebe Chukwu nọ. Achọrọ nke ịnweta first idea, the right concept of what prayer is all about. So sị na prayer bụ iwelite uche na obi anyị elu to think about God. So ihe na-achọ ịjụ gị bụ when was the last time itinyere onwe gị na mood of prayer? Yes, mood of prayer bụ na ọ ga-enwerịrị time you must set aside 24 hours in a week, a day. It can be 10 minutes, 5 minutes, 20, 30 minutes. Set it aside. Then be in the mood of prayer by facing the east. Facing the east. Then call your chi, call your entities of powers. Kpọkụọ mmụọ niile gị na ha so n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Gwa ha na ịbịara ka gị na ha nọrịa. Ọ bụrụ na ọ na-abalị na ịbịa ka gị na ha nọrịa ọnọdụ abalị. I'm a living witness. It works like magic. Ndị mmadụ adịghị ayọta maka na ha amarọ ka esi ayọ. Ka m kwutukwara gị akwụkwọ ndị ụka ọbịa ọzọ sị Matthew 7:7 nọ sị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Meaning ọ gị nwa ga-ebu ụzọ ji aka gị yọọ. Mmụọ maara mkpa gị mana mmụọ na-ene anya ka ijiri aka gị yọọ. Mmụọ na-ene anya ka ijiri aka gị chọọ. Seek. You must seek for the truth. You must seek for the truth. Mmụọ na-ene anya ka ijiri aka gị chọọ.
o wesi ịkụ aka, make an attempt that ihe na ayọ na-agị ga-enweta ya. So what am I saying in essence? Ọtụtụ ihe kpatara na ndị mmadụ arịa arịọta bụ na ha amarọ ka esi ayọ. Ọnya ka m bịara ka m kụzie elu gị ka ị mara ka esi ayọ, maka na ada ụka ibe na-akụ agwa, ọ na-agbawa obi. And ihe ị ga na-eme ka ekpere gị wee dị ile. Nke mbụ bụ na gịnị wee ekpere? Agwago gị na ekpere bụ iwelite uche n'obi enu n'ebe Chukwu nọ. Nke bụ anyị ga-agba mbọ iju onwe gị bụ kedu ihe anwa Chukwu okike tụrụ anya n'aka ka ị na-eme, ị na-eme ya. Ihe ndị a bụ ihe ị kwesịrị ịma. Then ịmatazi ihe wee ekpere anwa. N'ala Igbo ụfọdụ ndị mmadụ chere nọ ndị ụka ọbịa butere ekpere. Ọ bụrụ eziokwu. Every Thursday ana m eje na altar kpee ekpere, chụọ aja, gọọ ọfọ n'isi ndị niile bụ friends of the temple na ndị children of the temple all over the world. Agwara gị na temple na anyị nwere two groups. Anyị nwere friends of the temple and children of the temple. Then nwezie ndị our fans ndị na-esonyere anyị. Yes, ndị friends of the temple na children of the temple bụ ndị anyị na-agọrọ ọfọ everybody, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo. Ịchọzi ịma maka friends of the temple and children of the temple, you chat me on WhatsApp. Yes. Nke ọzọzi bụ inwekwara ike ide esonyere anyị na ekpere a na-ekpe n'igwe, maka ndị mmadụ amụrụ na ekpere a na-ekpe n'igwe bara uru and n'igwe bụ ike. Maka o nwere ndị nwere ike ịsị na ha amụrụ ka esi ekpe. Ọ bụrụ na ị mụrụ ka esi ekpe, ịbanye n'ọgbakọ a ga na-achụ aja as a unit, a union. Ọ bara nnukwu uru. Ka m gwa one thing, let me analyze something to you. Ọ bụrụ na iji let's say 500 naira bad note, yes, dirty note 500 naira nwere ike ọ dị tia, yes, naturally i were that such note jee ka ije gote ihe n'ahịa, o nwere onye ya anaghị. Mana ka m gwazie with the importance of igwe as a unit. You have been praying. Ọ dị ka na-agba mmiri n'elu okwute, ekpere gị ọ dị ka a na-aza aza. I can tell you na ị nwere ike ịjoin ọgbakọ ụmụnne as a unit aza gị ekpere. Onye akpatara na okpukpere ọbụla nọ n'elu ụwa dum anara egwu with ekpere a na-ekpe in group. Is it Catholic Church? Go to Catholic Church. You have Catholic Charismatic. You have Bible Society. You have Region of Mary. You have St. Anthony of Padua. You have Region of Mary. You have St. John of Tedus. You have Bogatarian Society. You have the Region the Blue Army. You have the Confraternity of the Most Holy Rosary. You have the Brock Rosary. You have the Our Lady of Perpetual Help. Ị ga-afụ ndị Divine Mercy, ọ na-Anglican, ndị APA, ị ga-afụ ndị Children Anglican Prayer Association, ndị akpọrọ APA, ị ga-afụ ndị EFAC, and so on and so on. So okpukpere ọbụla na-akpacha anya create groups, guilds, ebe ndị mmadụ ga-anọ na-ekpe ekpere anyịkọta ọnụ n'igwe, maka na ha ma n'igwe bụ ike. Ka mmadụ ga-atụ ka iweweta ihe n'igwe bụ ike. Iweta 500 naira dị n'etiti iji iri ewesị mba, and I can assure you na ọ bụrụ na ị were ego anwa amara solotape were ego a wee tinye n'ime bundle of 1000 naira note, that is 50,000 a bundle, ọ dị n'ime ego buru ibu. I were ego a jee n'ahịa, ị ga-eri ego a. Onye anwa na-anaghị ego a na-agụ ego a, o nwere ike ịgụta nke anwa dịkwa deti, mana for the fact na ọ bịara as a unit, as a group, ọ nara ha ncha. Ịghọtara ya? Etu anwa ka ọ dị n'ekpere gị. Yes, onye anwa na-agụ ya mana ego nke a dị deti, mana for the sake of other clean notes, you accept all of them. Etu a ka ọ dị n'ekpere. Mgbe a na-ekpe ekpere in group, mmụọ maka ihi na ike ayiri n'igwe, maka ihe na aja achịkọtara ọnụ, mmụọ na-eche anya
ọ nabata anja. Ọ nwere onye ya eme gị ihe ọjọọ iwe sị na o nwere ihe jikọta gị na onye a, mana onye a nwere ike ịbịa na be gị utu onye gị na ya dị mma, onye ị nwere ike ịgbaghara okwu iji maka onye a nabata ya. Etu a ka ọ dị. So mgbe ụfọdụ ị nwere ike na-ekpe, ọ bụrụ na ikpe gịdogoro ịdịgota ya, ọ bụrụ na enwere ike onwe ụtụ maọbụ alụ maọbụ ihe ọbụla dị n'ụzọ gị nke bụ ogbochi, mana ị na-ekpe ekpere ayịrị na igwe, ị nwere ike isi n'ụzọ dị etu a nweta ọgwụgwọ. Enwere ike iji maka ndị dị mma wee onye ọbụla enweta amara. Nke ọzọ m chọrọ ịkọwara gị bụ na ihe nwere ọdụ ihe gbasara mmụọ, mgbe ọbụla anọ in union in prayers, supplication, a na-ekpe ekpere a na-achụ aja, the highest person kacha dị clean, kacha dị high in spiritual level will lift each and every one of you not at the same prayer group to the same point, to the same level because of the person. Etu a ka o si wee dị. So ọ bụrụ na ị matalụ the importance of group prayers, you will not be joking with it. Ọ ndị abatara ife n'ọdịnala Igbo na-agara isi ebere dị iche iche, feast dị iche iche, like asị na na-eme agwụ, asị na obodo na-eme agwụ, ihe a chọrọ ụka onye ọbụla megide tinye aka na ya, asị na obodo na-eme afịa ọrụ, ihe ahụ mmemme eji ebiri ndị mmadụ togeda ka e wee kpekọsị ekpere ọnụ maka na igwe bụ ike. Ọ bara uru ka akọwagbara gị importance of this group prayer. Ekpere anyị na-ekpe for ọnwa kwa ọnwa esiko na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. This particular prayer wụ ekpere m na-ekpe mgbe many years ago. Ekpere a bụ aja m na-achụrụ onwe m, mmesịa ya kpesie ekpere a, then eje m chịkọta ya bụ aja, chụọ aja n'isi onwe m na n'isi ezinụlọ m. And since I have been doing it, and m enweta so many good results and manifestations. Wee gaje n'otu ụbọchị, one only son, an only son, wee chat ya m almost na-ebe akwa. Nya sị ya nna kere ihe problem. Ọ sị m na ya anọgo obodo oyibo for over 15 years. Mana that over 15 years ya nọgoro obodo oyibo na o nwere ihe ya mere achi, and ya bụ the only son. And that 15 years ya n'obodo oyibo na ya natabụ Nigeria. And the worst it all bụ na mmụ ya na pianos na mmụ ya dị sick. Na ya nwekwurozi ike ise ndị na ọ bụrụgoro obere ego, na ya dị broke. Ofu ichi na asị si ya jiri obodo oyibo na ya nwere ka bụ ofu buru moto ma ọwa na ya asị na ego. Ọnọdụ nwa nwoke okorobịa wee wute m so much. Mgbe m na-eme na-anọzi ọnọdụ abalị, wee kpọọ ụmụ mmụọsị ha, wee prezentị ọnọdụ nwa okorobịa to them. Ha wee sị m mụ mee dati ekpere anwa na-eme monitoring ala na-emere onwe m, mụ mee ya expand ka ndị mmadụ nwee ike na-esonye ya. Ndetu ahụ si abụ na-eme ya afọwọdụọ m ndị press ya m 3 prayer request. Mụ si etu ahụ mee ala ka ndị mmadụ na-eweta dia 3 prayer request, achọzie achịkọta aja ọnụ like echi a ndị niile na-esonye na aja a na-eweta dia 3 prayer request. Anyị ga-write down, place here n'altar. That echi a anyị ga-akwa ihe ọnụ na-eri jee na mmiri ga-achịpụrụ ndị mmiri aja n'afa mmadụ niile, elemental beings, ndị niile sonyere na ya bụ aja, ndị mmiri na-agba ụgwọ. Aja anyị chụrụ chịkọta ya ọnụ, we benefit each and every one of them. Maka na ike dị na ịchịkọta aja ọnụ. Ọ bụrụ na anyị chụsị aja nwa anyị gbagọtazie n'ụlọ, bịa gbuo anụ dị iche iche to entities of powers nọ na temple, present ya their prayer request, mekwa aja saraka. It works like magic ma ọ bụrụ na ikwelu. Esigo n'ụzọ dị etu a bunye ndị mmadụ elu, bara uru issue ewe testimonies, maka na ya ọ bụrụ ihe anyị ji maka ya wee bịa. So kedu ihe m na-akụwa maka ya? Bido chụba aja. Aja a na-achụ n'igwe amaka. Aja a na-achụ n'igwe amaka. Maka na Chineke chi ịgọzi mmadụ, o nwere ike iji maka ofu onye ma mmadụ na ma mmadụ ịtọ mmadụ one dị mma wee offer blessings upon that aja a chụrụ n'isi mmadụ niile.
nke bụ a chọrọ ịkọwara gị bụ ka ịghọta ya ọfụma bụ na gịnị bụ prayer. I keep saying it. Mma akọwara gị ka esi achụ aja na etu ị ga-esi na-eme ya ọ na-aga. Ya bụ aja ọ na-abụ achụchụ aja n'isi mmadụ na-eme ya usara aka nke ọnwa ahụ wee bidokwa nke ọnwa na-abịa. Now ihe anyị si eme ya bụ ihe ị ga-amata gbasara prayer n'isi onwe gị bụ ị ga-enwerịrị time iji ekpe ekpere gị na mmụọ akparịa nkata. Ka m gwa nke bụ eziokwu, ụfọdụ nwere ike isi na ha ekpegidego n'ike agwụgwọ ha. Ana m achọ ịkọwara ha gị ihe kpatara ike ji gwa gị na ịgbọrọ ka esi ekpe. 1. For you to pray, you must be in the mood of prayer. That is 1. 2. Ị ga-ama ka esi ayọ. Baịbụl sị gị yọọ, ị ga-ayọta. Yes, ị mara ka esi ayọ, that is the problem. Na ka esi ayọ. 1. Ị ga-agba mbọ etu ị nwere ike wepụ aka n'ihe ọbụla bụ ọtọ nọ ga-ebutere gị ụchụ ma ọ rapụ. Imegidekwana mmadụ ike dị gị n'aka. Ime na mmadụ ihe mgbawa obi intentionally. Yes, we are all human beings. There is no way we can please everybody. Yes. Mana o nwere ihe bụ intentional wickedness. Ị nwere ike gị na ndị mmadụ na-eme ka ihe na-azụ ahịa out of jealousy chọọ obombo mmadụ ka e wee chụọ ya n'ọrụ ma ọ ka e wee napụ ya oke na-eri anụ. Ihe mere adụrụ mma. Ịkpachara anya ịma obi gị, ịkpachara anya sị ka imegide mmadụ n'imegburu ya ime na-etu ọnwa. Maka gịnị? Akwa arịrị na akwa nderi onye anwa na-ebe nwere effect on you. Ịgba na mbọ fụrụ nwe ndị imegburu eme, show remorse na ndị imegburu eme. Nke bụ a chọrọ ịkọwara gị bụ na mgbe ọ bụla ị gbara mbọ fụ na malụ na kama Israel na whatever you sow is what you will reap. Gbaa mbọ ịda na-emezi mpụ n'elu mpụ nke ị mere eme. Maka na mpụ niile ị mere onwe ụgwọ iji in the spiritual realm. Atụ ụgwọ niile anyị ji agara agbaghị ụgwọ ya. Mana ọ bụrụ na ibido taa, o sita dị mma ọ dịbara gboo, ibido taa wee change a new life. Ịfụ na ezigbo omume anyị na-emezi kịta ga na-eje na-anọlifai ụgwọ niile ahụ iji. Yes, ezi omume anyị na-eme kịta ga-eje na-akwụ ụgwọ niile ahụ iji gradually. Ụgwọ niile ahụ iji gradually kwụchaa ya. Dọtara ya, a ga-eji nwayọ na-akwụ ụgwọ niile ahụ iji. Nke a wofu. Nke abụọ o ji dị mma ka ịkwụ ụgwọ niile iji bụ na ọ bụrụ na ịkwụsị efuelu those negative vibes na-agbaghị ụgwọ imetabụrụ in their previous time mgbe ị nọ na ignorant. Ịkwụsị itinye aka na mpụ na ọtọ nọ the grip, those negative vibes, grip in ha na-egrip gị will eventually die off because you are no longer feeding them fat by continuing living that life. Ị na-ebi na-enezi ha ji wee dị very strong wee na-eburu gị agha. Ị na-asị na mmadụ na-eme gị mana ọ amoosu. Ihe a wee nke kụrụ, ihe kụrụ n'ubi ka ị na-aghọta. So when you stop feeding that spiritual strength of negativity, naturally they will weak down and die off. Ịghọtara ya? So ọ ihe ị ga-amata. Then nke ọzọzi ewu, after ka ị workcha within yourself to turn a new leaf, meaning na ọ bụrụ na iwu onye na-emebu ngụgba mmadụ n'ike, ịkwụsị ịgụgba mmadụ. Ị bụrụ onye na-eji aka na amasị, ịkwụsị ya. You must chigharịa ma chigharịa. Mgbe ị mere etu a, ịfụ na in spiritual realm you are no longer operating on that frequency ị na-emebe operate when you are on ignorant. Example, mgbe ị nọ na ignorant in the spiritual realm, agwa gị na spiritual realm dị kara by kara, level by level. Let's say ị na-eme operate n'ihe a na-akpọ medium wave. Mana when you turn a new leaf, yes, you are no longer funding that medium wave vibrations. You are now migrated to short wave. Onye ọbụla na-achọzi ka otu rute gị na medium wave will no longer get you. Maka na ichegharịgo ma chigharị move go to another dimension. Yes. Ịchọ ka nkọwara ihe a ka iwe ghọta what normally works in the spiritual realm. Nke bụ achọ ka nkọwara gị bụ na prayer ị na-ekpe ekpere anwa ihe ị ga-eme bụ
mmadụ ka esi ekpe. Nke mbụ, etu ị ga-esi na-ekpe ekpere ka m na-achị kụwala gị. Na-efesi east. 4 corners of your room nwere ebe face east. Etu ị ga-esi mebe face east ụtụtụ ọbụla n'anya mmadụ ebe anyanwụ si achanite. Ịmara ebe anyanwụ si achanite, you face that side. Ịbagoro n'ime ụlọ, nwere ihe anyị na-asarị ka a ghara ịsịrị na-agwọ ọgwụ. Ịbanye n'ime ụlọ, face that side anwa anyanwụ si achanite ebe a bụ isi. Iru ebe ahụ idebogoro oche ka ị ga-eje, idebe oche ọnwụ na ala ka ị ghara ịnọrọ. Ịkpọkuo chi m, kpọkuo mmụọ niile na-eri oke n'ụbọchị taa, ụbọchị ahụ like taa ụbọchị nkwọ. Ịkpọkuo mmụọ ọbụla mmụọ na-eri ekene na ndị anjelu nke Chukwu na-eji oche n'ụbọchị nkwọ, ha biko ha bịa. Ịkpọkuo oche onye ụwa gị, kpọkuo ezi mmụọ ọbụla so gị, ya spiritual forces. Gwa ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ha gbadata ka gị na ha nọ ọnọdụ. Ịgwacha ha oge anwa, ịkpọwazie ya ancestors, kenebe ha, ikenecha ha ihe ọha ka a na-akpọ ikene ha na-akpọ praises. Yes, agwara m ụnụ na ndị Igbo na-ekpebe ekpere bifo ndị anyarị abịa, ndị ụka abịa. Yes, ndị Igbo na-akpọ ya ịga ọfọ. Onye agbata na nna gị weta ọjị, okpuru ụzọ kene Chukwu okike, ekene ego onye kekere ụwa ekene, ihe ahụ praises. O mechaa ọba anyị na nke ọzọ a na-akpọ ihe mgbaghara mmehie, sị nna biko gbaghara anyị na anyị bụ nwata na-asa ahụ n'afọ n'afọ, ọ na-ayọ for forgiveness. O mechaa that one is stage 2. Ọba anyị na stage 3 bido gọba ọfọ, sị na ụmụ anyị na ndụ anyị ga-adị asị ise. Ọ sị na ndụ ụmụ nwa di ya na anyị ga-adị asị ise. Ọ sị na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị asị ise. Ihe a niile o prayer. Ọ na ịgbara ka m gwa gị mana iwe onye riri eri, onye mere ịghọtara how this work. Ịma na Sam anyị na-eji agụ na-awụ iji ekpere nye sị gị gụọ Psalm 21, Psalm 121, Psalm 35. Ịma na ọfọ David go, ịmara n'anya Psalm 35 sị buso ha agha bụ ndị na-ebuso m agha, n'uso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ, ka ụzọ ha gbaa ọchịchịrị. Ịfọdụ ihe awụ ọfọ David gọrọ. Ọfọ David gọrọ akara nke ọfọ gị nwa gọrọ. Yes, mana ịma na eriri ya eri, agwazie gị jee gụọ fam, ị na-amanye elu, ọ dịzie ka ọsa m kacha. Yes, gị nwere onwe nwere ike ikwubi okwu etu a David si kwubi okwu. Mgbe ị ga-etokwa Chineke, itokwa Chukwu okike, ọfọ ka ị gọrọ. Etu a ka ndị Igbo si aga ọfọ. Mgbe ahụ ikwubi okwu, ekwubicha okwu ị na-akwubicha okwu, ịbanyezie na nke ikpeazụ ndị ụka na-agbaba pesenda ọdịnala na-akpọ ya iju ogu. Mgbe ahụ mgbe anyị ga-ekwubi okwu, onye ọbụla chechara ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye si ihe anyị ji wee dịrị anyị digbo onye ada ndụ, onye si anyị nwụọ onye anwụọ. Onye chere anyị njọ ya were anasịrị mmiri. Ihe ka a na-akpọ iju ogu, ikwubi okwu, ime declaration. So ịfụ na ịga ọfọ na ala Igbo onye ahụ prayer. Yes, hapụta ndị ọcha akpọ ya prayer. Ọ dịzie ka anyị nwa ndị ọdịnala na-ekpe ekpere, anyị na-ekpe ekpere kpee ya mma. Mana ihe ọzọ nchọ ka adịziere gị ka ịghọta ihe bụ prayer. Akọwagoro gị na Sam ị na-agbaje ọsọ je na-agụ, gị nwa na onwe gị nwere living Sam. Ị nwere ike iji aka gị mee that declaration dịka otu o si wee bụrụ mkpa gị, maka na ihe bụ mkpa David that time nwere ike ọ bụrụ mkpa gị. Ihe David gabigara nwere ike ọ bụrụ ọnya ka ị na-agabiga. Ọnya ka o ji dị mma na ị ga-eji aka kwupụta okwu n'isi onwe gị bezọ na ihe bụ mkpa gị. Ịdabere na sụzọ ka ije kpee Sam David, kpee nke gị kwupụta okwu etu o si dịrị gị. Maka na ndị Igbo na-atụ ilu si na isi na-awa mbe ka ọha, and he who wears shoe know where he pinches him most. So iju ogwu nke gị nwa based on ihe bụ mkpa gị. Kwubi okwu n'afọ ezinụlọ gị. Ọ bụrụ na ezinụlọ a na-enwe rise and fall, ikwubi okwu n'aha Chukwu okike. Echefukwana ide ekwubi okwu ọbụla n'aha Chukwu okike. Ọdịnala Igbo ọ ihe eji mara ọdịnala Igbo. Anyị adịghị ekwubi okwu na-ayọ n'afọ Amadioha, maka na anyị ma na Amadioha ma ogwugwu ma ọ bụ udo, ndị a niile bụ ndị anjelu nke Chukwu. Yes, ha nọ ka ndị ministers na ndị gọvanọ na ndị lokal gọọmenti chairman na-ejere gọọmenti ozi. Etu a ka ha si nọrọ na-ejere Chukwu na mmadụ ozi. Mana anyị adaghị na ha na afa Chukwu okike nke pụrụ ime ihe niile, maka na afa afa karịchara. Ịghọtara ya? Ebe Jizọs ndị ụka ọbịa dị ka ọgaraisi na o nwere ike nna nke zitere ya. So gịnị ka m na-ekwu maka ya? Mgbe ahụ ị kpesịrị ekpere anwa, agwa gị na ekpere dị 4 format. Yes, 4 stages. Etu a ka ọ dịkwa ịkpọrọ ekpere na ịkpọrọ ịga ọfọ, all 4 format. 1, the first stage bụ praises. The second stage is bụ your forgiveness of sin.
The third stage bụ petitioning, ihe etu o si wee dịrị gị. The first stage bụrụ iju ogu, ikwubi okwu. Ọ bụrụ na imechaa ya, esizie mmụọ niile gị na ha so n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ha biko kere ihe ha chọrọ ka ị mee. Mgbe ahụ i kwutere etu a, you pause a while, listen to your inner being. Ọ mgbe ahụ ka mmụọ ji enye gị akọ na uche. Ana m achọ ịgwa gị na why you are suffering is because you don't understand how things work. You know why? Go and read the book of Hosea 4:6 or say, my people are suffering because of lack of vision and knowledge. Go and read it. So if that he needed in order to succeed in this world, gross material, is vision and knowledge. So while we basically, but it's more than us to have because have a vision, have a mammy here. Bow has a headed to one about one. Buy me today, you're about one. It was your own Kitawa. If you come more to take a look. Back in whatever innovation, back in whatever vision, back a more than I take a look, give me more give me a cause. Oberon the Ecosio for Bessie better. Don't just walk away. That is where you are getting it wrong. You know why? Okay, let me give you another example. If you go to your father, yes, your father, you want to ask your father for one favor or the other. After talking to your father, Daddy, actually I know wow, actually Megunka, more Megunka, or I may watch and walk away. In a middle life, you a good child. After talking to your father, okay, now I pause. Shall look at a mallow response on Nagigay. Okay, you. Can you hear about Javo? If I to a one, Nagibu to work, na spiritual forces you. In Ugochi, Ijawal. In their ways in the know their response. Keno alu haga twig. Upon the better better, could be cho for Andogi. She's young more than a hassle. How was he hatch or key man? It was young getting. Buy him at a pause for maybe a few minutes. I can tell you, terrible things can happen. Yes, unimaginable things can happen. One way was an enkete. He was looking what a vision. One day now, hand of don't bow. And why was an enkete? If you don't know a voice, ni mobia. Voice, if you don't go a hope. One day when they came, or won't be a developed room when for the nano voice. Man, then I have vision. And we're clairvoyant, and we're clairvoyant, and when the nano. If you don't know that voice, a boy after that wheel. When the now for or I make a television. When they got the bound or trans will be and I wear dozing off. One of those of one vision. It goes that they don't make a last about few minutes or quarter. That vision is very rare. When you can buy and see a bound, a long, we go long, and then lie a lot again. You're not take a while again. Learn how to communicate with your spiritual forces. Or ha ga-ebunye gị uche ihe ị ga-eme ka ị wee succeed in life. Nwa adị atụtara mmadụ ego. I can tell you, don't be deceived. O nwere ụdị ebere ibere 60 days and 60 nights if you like, you butere onwe ọsa. Ka ọ ga-ahụ imesịa ịpụta na be gị, ị na-anya na under the pillow ifu ego, ọ tụrụ possible. Nwa amara ihe a na-agba ego, ekwuo m ya, I will keep saying it. Na ego a na-agba ego bụ akwụkwọ nkịtị. Each country legalized it, or ya legal tender, ọ bụrụ ego be. Ihe mmụọ ga-emere gị bụ ịgọzi gị, nye gị favor, nye gị amamihe, akọ na uche ka ị wee nwee ike apply ya those akọ na uche into money. So what am I saying? Ya own ị na-anọkịta chee echiche kere ihe ị ga-eme. Chee ihe ị ga-eme. Mgbe anyị na-eche ihe ị ga-eme ka mmụọ ga-ebunye gị uche sị gị ngwa mee nka, ngwa mee nka, ngwa mee nka, mmụọ ebidote ịgbaghalụ. Ọ bụrụ na mmụọ chọrọ ka ije ka eme ntọọ gị, mmụọ ga-asị gị ngwa, why can't you go ka Mr. A or Mr. B kụziere gị ọrụ ma kụziere gị nka, kụziere gị nka. Mgbe anwa mmụọ na-aga ede gị, pay attention and be learning all those processes. That processes bụ ihe ga-abara uru. Ebe m nọ taa, ama na many years back, I was properly mentored in many areas of life. Yes.
etichiri n'ụdị a niile mana ihe niile abụ ọ mmụọ na-aga m. Yes, ma mgbe enwere some Filipinas ndị bịa Nigeria under networking company, they trained me on the usage of social media handles. Yes, that time I'm a top networker. I'm in Abuja then, but then we're on down lines throughout the whole federation. That is power of social media. So that is how it was meant on. Mgbe m batara n'ọdịnala Igbo, za my call, agwara m sị m na-akpọrọ m dịka onye mgbasa ozi ọdịnala Igbo. Wee sị kedu ka m ga-esi wee nwee ike ịgbasa ozi a, whereby I don't have big money to start going to radio stations. I was told, go and apply their knowledge using social media. Yes, bido maybe mesikwa wee je na radio station si ha ka ha nye m time mana abịara akọwa gbasara ọdịnala. They denied it. I don't want to call the radio station. Then they denied it, giving flimsy excuses. They don't want to offend some of their Christian customers. So today, I thank God, I have Eziokwu TV. They will not stop me. Maka na aka Chukwu dị ya, aka mmụọ dị ya. So what am I saying? Here na chekwala gị bụ na learn, always listen to your inner being. Or inner being na-aga na-agwa gị, nwa my brother, go and learn how to do editing. Go and learn this work, computer. Go and learn this handwork. Go and learn this. All more ga na-ebunye uche ihe niile ndị a. And believe in me, ihe mmụọ na-eme inspiration. Inye gị more vision. Etu ị ga-esi na-eme ka ị wee na-aga n'ihu. Ị na-anọ ọnọdụ mmụọ, I can tell you, ị ma na-emekarị mistake in life. O nwere ike onwe ebe ị chọrọ ije, o nwere ike omee business ị chọrọ ime, ịgwa ụmụ mmụọ mekwa business dị etu a na a chọrọ ime, ha sị gị don't do it. Mgbe ahụ ị na-ekpe ekpere abalị, mụ agwa gị don't do it. No nwere another thing happen n'obi for you. So ihe na-achịkọwa bụ ihe ọ bụla ị na-eme, visualize it. Mee ka ụmụ mmụọ mara maka ihe dị etu a. And ime ka ụmụ mmụọ mara maka ihe dị etu a, ha ga-agọzi gị abundantly. So kere ihe m na-ekwu, mgbe ahụ ị na-ekpe ekpere anyị, kpechie ekpere anyị, si akịrị ihe ha chọrọ ka ime, ị ga-enweta inspiration and take your time to follow your inspiration to build it. Ama m mgbe a na-agwa m maka enwesị m more the active on social media handles. I began to do it. Began to do it. Today, I have monetized YouTube account. I have other social media handles account. So what am I saying? Ihe m na-ekwu bụ ikpe ekpere, site n'ikpe ekpere ka a ga-eji binye gị uche ihe ị na-agaghị ime in order to be successful. So pay attention to prayers. Then, nke ọzọ si chọrọ ikwu ya gbasara spiritual exercise. Ihe a nkụwara onye nwa bụ spiritual exercise. Mgbe ahụ ị na-abịa nọrọ, esi ụmụ mmụọ ikerecha ha, esi akịrị ha chọrọ ka ime. Mgbe anwa ka ị nọ na meditation, ọ na-ịma ijuru onwe gị ihe a na ka m were akụkọ ịma. O nwere mgbe aha na-agụ akwụkwọ ndị ụka ọbịa, akọgodo akụkọ asị gị na Jizọs wezigara onwe ya n'etiti ha jee n'elu ugwu ikpe ekpere. Ịghọtara? Yes, ihe ọ na-eje ebe awụ ka o richaji onwe ya, ka ọ kwụnye onwe ya n'ọkụ. And I can tell you why you are suffering today, because they kwupụrụ onwe gị n'ọkụ. Ọ bụrụ mmadụ kwupụrụ gị. Gị na-asị na nwanne mpa ga-eji ụnụ ọnya na-agwọrọ ụnụ ọgwụ na gịnị na-awụ trash. I can tell you na ọ bụrụ na ịkwụnye onwe gị n'ọkụ, nwanne nna gị ama akwụkwọ ụnụ ọkụ tinye aka ebe ọkụ adọgbuo ya nna gị. Ka m kọwara gị ihe menụ. Ịmana ị nwere ike na-agụsị na-agụ Baịbụl mana ịdị agụta. Atọrọ m gị. Jizọs na-anọkọta etu o jee n'owezigo onwe jee n'elu ugwu. Ọ na ofu ụdị ọnọdụ dị etu a ka o wezigara onwe ya jee na Mountain Sinai. Can you remember? Mountain Sinai, ogo ebe ahụ o luru, ọ jere with Peter, James and John. Ha bụrụ ndị akaebe. Peter, James and John onwe ndị ọfụrụ n'anya ọgbanwe jee na Mountain Sinai. Ebe ahụ ka ọ nọzi wee nwee transfiguration. Ọ ga-enugo maka transfiguration. Ewee nwee mgbanwe. Ewee meghetụ anya mmadụ ịta agbanwe je. Ha wee fụ si na ha fụ Jizọs, Moses na ọkwere Elijah.
from Abraham class, no Elijah. Yes, Moses. Ebebata onye ha obere ha wee fu Moses na Elijah, ya na Jesus na transfiguration. Ebe tụrụ anya ha ka ha fụ ihe na-eme na mmụọ. Now, I can tell you that favor, that message, in actual from your ancestors. I can tell you that message in actual from the spiritual world, you family, you can receive it directly. Yes, no one can now, you can receive it directly. But you gave me hands in the you don't have spiritual exercise. Here I be him Ugochi. Here I need the ato na abu na ngurubet nage. And when he came back, those. Here they make, if you know why you are suffering, you are limiting yourself. No one of them the Korean church, all over a church and isigi, you are your isigi. Eh? Man, some certain things you do it yourself. You pray yourself out. In cousin na cousin ordinary neighbor, Namungwalage, lazy money ordinary. Get 70% of your spiritual work by yourself. Is only 30% can be a American Koji Bronian Twaja, Koji Kagi Wedge no coffee. Man, a problem not to them, but it is so lazy these days. The hair when they kiss a man, him not check what gave one. If you do a spiritual exercise, yeah. If the two Jesus, you were there, Paul Joseph, John, James and John, Peter, James and John, they do Ugu. A well transfiguration, Bangway. However, then nana ha na tua kage wane ne ma anya ga-esi banye na ime mmụọ during spiritual exercise emegha anya gị ifu ndị nna gị ha ezie ha ozi ịmụrụ na ndị mmụọ na-abịa ezi ozi to mmadụ ndị nọ n'ụwa bring out information from the spiritual realm pass ya to this world of God's matter. Yes, mana ihe bata na adị ezighị ozi iwu na imepere obi gị ndị gụrụ egwu ose nwanne mmeghe obi gị ka Chineke bata imepere obi gị. I can tell you mmụọ chi iziga ozi mmụọ ga-adị sure n'ime gị ozi ihe taa ịyọgo ịchọgo ịkụgo aka ka ga-emeghere gị ozi. Kedu spọt na-achọ ka ebunye ụlọ Jizọs agwago gị ya Matthew 7:7 yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kwa akara a ga-emeghere ụzọ expo ka ebunyere gị. You cannot fold hand. You work it out yourself. Kamokaru go fat. The man goes in manana like your mat. Henja mato when each of him, Satima. Oh, original Samuel. Eka no maka Samuel. I'll go as Samuel. Why or Trachukuna yo? Yana Nayuku, Lukoja Chuaja, and Abo Eli. Amande Margo Makayama. Bubiri. Mgbe Samuel na-amụ ịbụ onye nchụaja n'aka nnukwu onye nchụaja akpọrọ Eli. Ọ dị ebe anya na Eli nọ n'ebe nchụaja n'ebe ofufe. Obere oge ọnụ afọ ka akpọrọ Samuel. Ọ sị ka onye na-akpọ m na nna m ukwu ojekwu nna ya ukwu si ya nna m ukwu Eli ịkpọrọ m na you only lie, see Samuel, and truly, Obrano about Samuel, where one Samuel and not to go over where no one Samuel. But the one that you go lie, see Anna move a bottom. Now you go lie, I'm not going to go and try no more now for you. Or where's Samuel? Abu no about goes on. Guess it. Ube, what the bugger again. Do you know what it means? Ube more the buggy negant. So when you hear more choro, corner never no. On Quado before we can see a goes. I can tell you why your ancestors, your fathers, Abba and their spiritual forces, Abba Bess Yegosi, Macanedron Padova. Yes, a drum Padova. Aguarange. Matthew 7:7. Nigga gosi, nigga nkwadobe. Nigga ayo, nigga achọ, nigga akwaka. Nnukwu onye nchụaja wee zaa Samuel si ya nwa m Samuel. Ọ bụrụ na onu akpọ gị ọzọ, si ya kwube na nwa odibo gị na-ege ntị. Nya onu akpọ ya, o wee kwuo
Kubedi when what the working against the way say Samuel for the first time. So it was God. More than again, I spiritual forces choice you go see. Man, I'm putting them many men to go too much. And you have not done what is expected of you. You know why? You need the cake, go say, need the ready. And the nature, you know, the way she goes. So I want a more na bogok. Mana handro, kube, adibroya. When I want the boggy, more want the boggy again. Amazing goes your you know, so he really see kube na want the boggy again. The way she goes. You know, so what am I saying? What I'm saying in essence is this. More in on a spiritual exercise. All back I know he goes. Again, when the time he was going from the noise, hustling and bustling. Again, when the time he get set aside, make a spiritual reflection. About I wake up a silent time, silent hour, or quiet hour. About you go on, hear them probably was going on, hustling and bustling and noise. They know what. Forget about what the other will take. Forget about the do for banner. Here I will get a more on the panic. I can tell you, it works like magic. Why can get a more interaction? You will see any other Pocono naturally no tezibut. Dinner Babenza. Why can I get a more bank at the way in a bank? Nature even Kaddish or even closer. Why can more get you there? In fact, I want to get more easy how you will meet the right man. Man, a drum quite amazing numbers. I can tell you. No more na Samuel Lazaro, who be more the bogging agent. It was ya, Messia. Yet na check one why there's Iberosi in what Abarosa. Na Ayawa, the better in a bed since you mark a name of case here, your more case here. You remember what the right thing. Because, well, Bossy Giano, the better. Example, abonne Johnny way like Novon 9 days prayer. Even he can actually make in 1 day. Yes. All be in there, man, to Sibido. Oh, one was a man of that, work that on Thursday. Example, no, but Thursday can actually make my spiritual exercise. Me 9 and they tell you, we are Novon. They're in Latin words. Now, can get me better by 6 a.m. Once it's few minutes to 6 a.m. and on a position, face here is a that better, maybe 5, 10, 15, 20 minutes, depend the kiss you make that particular hour. 7 o'clock, before 7, I believe to 7 o'clock, I got the second one. 8 o'clock, I got the third one. 9 o'clock, I got the fourth one. 10 o'clock, I got the fifth one. 11 o'clock, I got the sixth one. 12 o'clock, I got the seventh one. 1 o'clock, I got the eighth one. 2 o'clock, I got the ninth hour. Ninth hour prayers. Messiah, Messiah, be 2 hours. I walk like magic. Sometimes you need the ribe, you could be open even to me. I put on go on a command, you could be open. Yes, in your Libya go, in your spiritually say go, call wall, call to all that. More from your own ending. In the one time we declare we are. Makana ever you can walk goes in the city. That your spiritual blessing will be hovering around you, looking for antenna to draw it down. Example, as we speak, they are using DSTV, all those decoders and everything. The network is in the air. But for the network to show on your television, you need antenna, you need decoder, you need dish that will draw that network that is already in the air to show in your own house. So sometimes for your blessing to show in your own house, you need to activate another signal, strong signal, that anchor, that one can on the air to your house. Many a times, they are saying that the home at the nose of the home at the nose of the home one, they are fear 3 months, 6 months down the line. He may something. I want the home at the nose of it. The home at the nose of it, he gave me email.
will draw that ihoma into manifestation. You got that? So, obligor now got a blessing upon your life. You must do something in order that for that blessing to manifest. Can go see a chim. Oh, one year about Jesus, the rabbi, on your cobia. Oh, call I out Basalo, on your gamporo. You know that story in the Bible. Yes, I can't remember the chapter now. But you know that the story. Oh, once in Ogamporo, Garamporo, never another ma. Put our wedge and net, and web me out north ma. Or soon Ogamporo Garancoso. Now, no. One day, Ogbuefi Eze-Ana, they didn't do well. Once now I don't cause on Anna, they did not generate at all. Money in our wolf for Gapur, Henry in our wolf, Henry in our wolf for Yagadia, Manefuna. Now it did not take effect on three different categories. It was according. Only two they could be open easy. Only can or didn't see effect. This of one, this in also, or the child effect of this in also, or the effect, Chacha, Mano Fukura, Mano dependency, and Ebagaria. Egotaria, all depending on your inner composition. Obro, I claim it. From the man I claim it, I claim. Obro, all the beyond is your non I claim it. Can you email spiritual exercise? I recommend spiritual exercise for all my fans and followers all over the world. I'm going to go spiritual book. I recommend our one upon Kobe. Yes, all holy book of African traditional religion. Here, really time for reflection. That you are Uche. I can tell you, oh God, I'm more gauging now why na before my member of Gable, I better not give una. Need a church or talk. Need a quarter to talk. Need a job, go to talk. They could farm again. Need your to talk in the mother their head thing. No, Yammy, home again to Bagaka. Or more, Bagia. In a spiritual meditation, can he hear what problem? Can he hatch or keep me? More than one mother. More what they get saying. The old one who so gave what gave got the honor dairy. Mesaraka. More, Bagia. More, Waggy. The way he there to in and make it see me. More gave Buddha Gucha. Oh, more gave Buddha Gucha, saying, I won't need a business in car. Makego, Waggy Adianka. Waggy Adianka. Waggy Adianka. All my investments, name, one on your honorable Mado Jackia to Yamalu, some banker. All during my spiritual exercise, I have some. Why we do this one? For the harm, I will be able to tip the end. But I have some video. And as obedient child, I be done here. Nay, because here when we get along the line, I say, there, we don't care. The hard is in bidon cause all in continuation of this. Example, when Bidolo issued Nollywood movies, more I want to make television that time. If I want more, I should start producing Nollywood movies. Number see that I movies in the produce where correct the wrongs of the past. Now, them man on the shoot movie in order to give one another back then. Muje can correct that impression. No bro. Yes, then we're only when they get in the air, but no name or hide there under umbrella of ordinary. Then the mother is in our war without going over. They was in the mother, and I will not. But I can want them, but no, I will not. No, I won't see that from the one. So I talk, I hope back at the mocha. All that can be every day. So maybe those here stage one, gotcha, I want to stage two. So all went to the last year. Organero has some wabu shoot, Organero has some shoot. She never do before. When Benisha Livona, him will be no Messia, can watch the end also. As him know, time has come. Open a television channel. So here over there, what time? Now, next year, I'm not know what they will ask me to do. But I can tell you, once you know some more, all Hagada, Edu, Zoyeba. Yes. So when I started before, I'm on Facebook. From Facebook, I said, move to YouTube. So, stage by stage, it can happen to you. But when you pay attention,
then n'ihe mmụọ na-ekwu I can tell you ha ga na-enye vision ihe ga na-eme and ha na-enye vision ha na-direct gị maka na ọ sịrị nwata wute awụ ga-enye mmiri ọ ga-edukwa aka ka m kwụsị ebe a ịnwe ha ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri ịchọkwa ibusi temple enwere ike ibusi temple for prayers ebe ọ bụla na all over the world ọ bụrụ na ihe sonyere anyị n'eziokwu TV na watch program anyị ga-afụ ụbọchị anyị sendịrị our address how to locate temple ịbịa na temple ịgwa anyị ikpe ekpere ịchụkwazi ịchụ aja ịchụkwanụ ka isonyere anyị nke a na-achụ n'igwe group dịka nke a anyị ebido n'ụbọchị first yes isonyere anyị ịchụkwa ka agbaala gị afa mmiri send the message 0813 8243 871 I repeat 0813 8243 871 nwanne kpewe ekpere the spiritual exercise maka na ike dị n'ekpere ị na-ekpekwa ekpere echefukwara ịkpa afọ a karịrị afọ niile bụ afọ Chukwu Okike nke pụrụ ebe ihe niile dị ọgbụfe gbupụba onye ike niile si n'aka ya onye na-aza ekpere nye ihe niile ekere eke mmadụ dum nọ n'elu ụwa n'aha ya onye bụ afa na-aza ndị na-eti isi ala ekpere ya na-aza ndị Japan ndị Shintoism ya na-aza ndị Hinduism ekpere ya na-aza ndị Afrịka ya na-aza obere ọbụla nọ n'ụwa ekpere onye bụ Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekpere n'isi ndị friends of the temple and children of the temple n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile asị m let there be liberation, let there be breakthrough, let there be open doors, let there be miracle, let there be upliftment n'ihe niile ha na-eme n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Remain blessed. Thank you. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. And my friends and well wishers ndị YouTube, yes, and the Facebook, you nwekwara ike ịnweta my personal YouTube WhatsApp number 0805 78 37 672 0805 78 37 672. Ya gazie. Ka ọ dịkwa n'echi niile. Dotakwa to metụ aka na share button. Thank you. I love you all.